Igbo bigwe ekene m kene ndị ọma na-ege m ntị nke echi ya ziri ọkọmanụ nwoke Igbo kọchị ihe na-egosikwa gbasara omenala. Anyị bụ ụbọchị nke taa igosi gbasara akwa ọgọ tiwara akụ gbasara ekpere anyị isi anyị bụ ndị Igbo anyị adịrị anyị na mma nke ọ na-eme na-agazi nne dị vidio kwekere nwere anyị nwoke kwere ekpere n'isi anyị bụ ndị Igbo 2023 ọ gaziri anyị nke ọma ise. Alọ na-emelụ nwoke, alọ na-emelụ nwaanyị, ezumezu ọta ka agụ mme nke awụrụ n'anya, anyị lakọta mmụọ na mmadụ. Abịa ka anyị ji eme mmọnwụ n'ọhịa bụ eko dibịa eko iwe ojii eme ọkanga. Iwe anyị ji eme ọkanga bụ gụba anyị lakọta. Na onye si na ọ na-ekwele ekwe, anyị abịa ebe ị nọ, o kwetaba ịwọsụ. Mmụọ tụbolu nwoke ime ụmụ nwaanyị gbabagharị ọsọ. O mepụrụ onye na-abịala alụ. Ọ natara onye na-emegbu iwe enyechi ya o jebere ọgụ helu ute ma ọ nụsụrụ na ọma nna tupu imeri nna na-agụrụ ya ọnụ eji etebe egwu a na-atụrụ oteke egwu anya isi kama iwere ya modogwu iwe ike mekene ijege nje ya bụ n'isi ijere nya mere na na-egburu ijere mma n'isi maka na igbo enwe ijere mma n'isi bute ejege nje ya epete nya ka mgbe na eji arie na ọnwa ji echiri owe uji akpa n'ime na ọ bụ na oke isi adụrụ mmakịrị ka ụwa na ana abịa m ka m ji abịa mwa alọwa onwe ọ bịara warịga n'aba kwuo si na amoosu na-enyeba nsogbu na ọnya na-akpasa ifeba ji eri nne mana amoosu bido nyebe mmadụ nsogbu na onwere ibe ọ ghara eme na-aga aga ọgwarị n'aba kwuo si na ọ bụrụ na-agwọ ọgwụ amoosu ụva na-enyeba nsogbu akwụsị nyebe ọgwụ amoosu nya ka anyị kere tata kechasị agbanye ebe ọbụla agbachiri ebe ọbụla ekwuru ajọ okwu ife ọbụla ebute agbata ya sa na aka nkụchasị na ọ bụrụ na ego anyị ji na ọgwụrụ na ọzọ a na-ekwela abịa ibe abụ ebu n'obi bafa ji wee bịa tata ka oge ebe ibe abụ na-abịa gagharị ibe abụ iji wee chọrọ akwa wee bịa tata ka oge ebe ndị ọzọ bịara dị mma nkewa ama ndị iche na dibịa na-agwụkwa agwụka bụ na ndị ọgwụ agwọ lelere na dọkịta na-agwụka bụ na ndị ebujerie na ọdịba mma n'ala mana ọ bụrụ na ebuje dọkịta na ndị ebujerie na amụ na-ebujere mmadụ 5 mana mmadụ 3 adụrụ mma na mmadụ na-abụdụ ị mara dibịa na dọkịta mmadụ iwe ọ na-agwọ ma dọkịta ọgwọ wee gwọcha aba ncha niile ma na iwe ọ na-agwọ bụ ọgwụ manụ na-enye ọgwụ anyị na-agwọgwọ aba ncha ọ dị mma ele abụ ka anyị ji wee dị nnekwute ọnụnụ ndị ọzọ kaba nụ na amụra nke ba bịa dị mma ya mere ba ji wee bịa nke m wee kwuo si na nke fa ya abịa amụ nke afa bịa ya adịkwa mma ka afa wee gwakwa ndị ọzọ na dibịa na-agwụkwa agwụka bụ na ndị ọgwụ agwọ lelere ịmara ifefe agwara gị ma eruba na ọ abụ okenye nwa nkwụ okwu eziokwu abụọ na agbọghọbịa nwa nkwụ o kweta n'ife ikolobịa na ahịa ya ife agbọghọbịa na ahịa ife ikolobịa na ahịa agbọghọbịa bụ ike ma ọ bụ na nwaanyị eme ga eri nne nye mmanya ka o dee ya alụ o teka aka ọ dị njọ ya bụ ọrụ ibe abụọ i were ibe iji eme ọkanga tii n'ime ya a sị ngụgụ yi n'ilu jee gbaa ọgụ n'ịgbalị m sị na nwoke ọbụla na-emegbu emegbu nwaanyị ọbụla na-emegbu emegbu onye a na-anara ibe n'ike onye a na-achọ okwu na ọ bụrụ na m were ofu nkwụ ọkụ wee bịa wegodo olugo nyewe ibe ị na-eri n'ihi ya apụ ozugbo je ka ije gbaa ọgụ ahụ wee sị tata na ife mereba ji wee nọgide wee ruo abalị ahụ nwere ife dịba mkpa ife gbalị m hiti abụrụ obere ife o nwere ife nna-ekwu n'isi fa ife nna-ekwu n'isi fa bụ ka ọ dịrịba mma na onye bịarụba agwa iwe amaghị mmeri ya ana m aya ọsọ ka ikunye je gbaa ọgụ ahụ ọ bụrụ na o nwere ibe ị na-eme pụọ jee nụọ ọgụ ahụ were ikuku were ọkụ pụọ
ebe ọ bụ na etiri afafa ebe ọ bụ na ekwuru ajọ okwu ebe ọ bụ na ekechiri ekechi ebe ọ bụ na agbapere ife ebe ọ bụ na agbachiri agbachi ebe ọ bụ na ekeliri eke bịa ketọ ya pụnya bụ ibe ka ọ dị mma n'isi ụnụ ncha n'isi ndị niile nlụrụ ọrụ tata maka na mma asị m gụbọ na amụrụ mmadụ na nlụrụ ọrụ na ndị a na-arụrụ ọrụ riri nne na m agwọrọrụ mmadụ ọgwụ tata agwọsị m mmadụ 50 ọgwụ taa nwoke ọbụla nwaanyị ọbụla ọ bụ amoosu ya eji na ọgwụ anyị gwọrọ tata na ọya dị ire bịa ka ije mmachi onye ahụ ọnụ bịa ka ịmachi onye ahụ aka n'ime fanwa nlụrụ ọrụ amoosu ka ekwu si na ọdịgoriba mma n'isi mmadụ m na-efolo m ndị ji nwaọcha ekpe ekpere n'isi ndị ibe na-eme na-adụ mma ndị na-awọchi m na Facebook ka ọ dịkwa olufa ncha mma amoosu na-enye nsogbu tata ka ije ka ịnụ ọgụ ma oke eke dị na ama oke abọdụ na ya amara m afafa ncha maka na mgbaba afafa ncha nya bụ na agba ya awalị m ma mụ gba akwa nya bụrụ na plan e hụrụ n'isi aja nụ ọgụ ahụ na mụ gwara na ma mmalụ ka esi anụ ọgụ oti polisi na kọtụ mgba na kọtụ na iwe m nwere bụ ọgwụ mgbe m ji wepụta ụwa amara m ibe bụ polisi amara m ibe bụ amị ejela m nga izi ejela m sel ejela m nke obodo na ibe sie ike abịa mgba ikwe nchie ibe sie ike abịa mgba onye ahụ ọkụ pieces onye ahụ o sie ike anyị adada onye ahụ aka wee rigota maka na onye kwutọọ m mgbe ahụ ka m na-arigota a sị ngụ jee nụọ ọgụ ọ bụrụ na o nwere ebe ị na-eme were anwụrụ ọkụ were ikuku were star wee pụọ ka mmadụ na o nwere ebe ị na-eme ọ bụrụ na o nwere ebe ị na-eme pụọ sị na ya pụọ ọ bụrụ na o nwere ebe ị na-eme anya ogo pụrụ ije gbaa ọgụ ozi eziri anwụrụ ọkụ ya erue n'igwe ntị nne chi nwata kweta ka ọkpata nju awa ibe aja mme nga ọkanga bụ ọgwụ anya ka m gwara ebe asịba na ọgwụ ka m maara anya na papa m mara na mama m gwara na ọ bụrụ na m kwụsị ịgwọ ọgwụ na m ya anwụ na mụ nọrọ onwe m dibịa mma m ma ọ bụ onwe m na-enu ọgwụ so onye wenarị m iwe na ebe m na chi ngwu ka m na-eme onwa nwa bịakwutela anyị ka gwọrọ ụlọ ọgwụ nwa anyị gwọrọ ụnụ o nwere onye anyị si ya ama ọgwụ gbuo mana onye ọbụla nọchi ụzọ ya bụ ibe si na ọ ya nọrọ ndụ ọwefe ọganihu ya bụ onye ya anwụ mana ọ ya bụzi ajọ ọgwụ na nke ikpeazụ anwa ya bụrụ onye ibe nwata wee nye aka akarụbe ya ilo anọzi m ka echebe iwere ibe dị nsọ ịpịaji aka ahụ eme ka ekwue maka na first come first collect first attack nya ka ị na-ekwu maka na ya na anụ ọgụ polisi ewega onwekwa ibe ya ekpe mmụọ ife nkwu bụ na ya dịrị gị mma ife nkwu na from now to 21 days ife ọma ga-emeri rilere ife ahụ bụ ife ahụ a nara unike ife ahụ ị chọrọ mgbe afọ onye ji ya abịa bịa gwa ụnọ nya ji nwere ụfọ ndụ nakọta achọ fonu venu chọọ ya na wee lụọ tata fonu ahụ meriri ive faluzuo kọntaktị fe emegenu ma na favụlọ fonu ahụ ekwu nso ebe ọbụla ị nọ na-awa ọchị m na ịya afọ na ntụ 21 days ekwure ka ọ dị ma ibe nwa ahụ nara n'ike ekwu nso na oyeruwe aka maka na o ji ife nwata onye aka akarịa iri o yere Power. DPP. Akwa. na mụ kwụsị ka ma ibere ya emodo bụ ibe ike na ekele bụ ya ba na anyị abụta nke anyị ife anyị kwere emezikwa Power. DPP. Mona Papa. Ise. Igbo niile egbute mma Ise. Igbo na-azụ egbute mma ọgbọ na ama nke ọnụ fabụ ntị aka aba wele Ise. ụzọ ụnụ tata opun Ise. ebi ụwa ya pụta iwe Ise. ya dịrị ụnụ mma ngwa gaba Ise. iwe ọgwụ adị na-aga na-ekpo iwe ọ na-ekpo Ya, si lo si kaya ko nke kenka nke the most pa. Ya, so lo lang kita most pa.